Bishop, good afternoon. There was a. There was a. Ibranga for him. They were in the phone. We got to wear I got not hung off my gate to a phone. Give ever got not hung off. Give them got not hung again. Give them No. Na home of my. no buggy ever. I went but some bago tereba. It's Namdeka Bruce Lee. So, but network a quarrel. You were able to. Are we using Bruce Lee? Are we using Bruce Lee? Him training that day. You must see you Bruce Lee. It's Namdeka Bruce Lee, and there's him training that day. There's him training better. You put the map training that day. Give Namdeka Bruce Lee. So, network a quarrel. You boot so. You be here, Bishop, no. You can make it as you. And that's coming to get my mom. You can make it as I was go. Bruce Lee, if you have said a camera on dinner about it here. I see you behind now. I'll find a good stuff, man. I hope I'm off, man. In a form of marketer. Tano. Mose ni yiri Bruce Lee. Banyo fan na no dia, banyo fan na no ga na so dia. Banyo that fan. Mose. The mother won call wala e ko ihe, oga enwu na aka. Ya were phone obi. Nke da fa anya shigo ta muna go go ngbe ge am ga ta kwando. Kebra na e pass abi we phone. Mba nna achọ ka mmezi onwe m ọfụma achọ m ka esi na m dị ha gwa ka Bruce Lee again. Aha Amaka onye. Amaka Okoro. Kebi shina no era. Eshi m Ọstra. Anọ m Ọstra. Gịnị ka ị na-arụ? M na-esi nri. Ọkụ mana ihe ọbụla emere ebe a ga-abalị ihu akwụkwọ otu m ga adịrụ mee gị nta. Ọfụma. Nne gị na nna gị ha dị ndụ? Bishop ha anwụkwala o. Donna. Na-ele n'anya ebe a. Donna. Ịdị afọ ole? Thank you. Adị m 32. Ị mụọla nwa? Ya, ofu nwa nwoke. Okay, retired mother. Akwụrụ ụgwọ isi? Everything, I return go everything. Ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu ka ọnwụ nka? Ọnwụ nka. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Sọ mmadụ atọ. Kemgbe ị pụtara na di ka ọwụ kemgbe ị pụtara elekewo mmadụ atọ. Elekewo mmadụ atọ. Mkpọ gị Bruce Lee na Bishop were n'wayọ na. Elekewo mmadụ atọ. Elekewo mmadụ atọ. Ọsọ mmadụ atọ. Were nwayọ Bishop were nwayọ mee interview. Agwa gị na mmadụ atọ. Ya chese m nọ nga ahụ ị nọ ịkụgbuo m n'aka. Nwere nwayọ m ndị gị. Ị nwere lọk na ịnọghị nso ebe a nọ. Were nwayọ mee interview. Brokeresla. Plano na enyesiala Brokeresla. Nwere nwayọ mee interview. Kwanụ m gị. Aha ndị tarala gị. Francis, ọnya nwa kopụrụ dọtịrị, ọ nna nwa m. N'ọnya? Na Joel and Peter.
Gịnị mere iji laa n'ụlọ di? Bishop, is a long story, all from their side, or from our side. Mba ndị kabinet bịara kpọrọ m ịma na enwere ihe obodo na-asọ nsọ ama m ụlọ na-asọ ya nsọ ama m side gị ndị kabinet bịara kpọrọ m mba the importance of reason of this interview. Agara lụọ gị and nobody made inquiry nwunye jụrụ ihe ndị a jụga gị banye mgbe ndị kabinet chọpụtara akpọrọ gị ọ bụrụ n'obi na ọbara ahụ ihe ahụ datụ ihe ahụ na-asọ nsọ iji lụọ di ebe ahụ is still with you. You cannot remove it. The error is there. With them, with them. The return of them, all return everything on with them. So that will tell you again when anything to do with your side or only their help. More send that I go. I'm one as we are now school. I'm one as we are now school. Idangamo. Mbao. Ekola nwoke ihe mbụ. Mgbe onye na-eti ihe nwaanyị onye chọrọ ka ọ kparịa ga my guy. Gebi wee ya otele anyị. Ndị village ha na-akpọ nwoke. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mbao, hey, amụ na-atọ ka ife anụ. Mbao. I nwere vibrator. Mbakwa. Dị aṅụ goof. Hai, mbao. Dị aṅụ shisha. Arabala gị mbụ. Mbao. Enwere ụmụnne gị ọ ụmụnna gị ara agbaga. Mba enwe. Agụrụ ama ọja agụghị at what hour, at what day? Bishop ọha agụkwa m do. Ọha agụ m atọ. Ebe ọ na-atụ. Eleghị iji achọga egwu. Ana m adị occupied with my exercise. Ege nye load mkpu ị na-eti. A ma etikpe mkpu. Ha ma eti mkpu beta na m ejidesi ya ike. Lot isi anọ ejidesi ike biko position go dịka m ụtọ ọ. Anọ m n'ọrụ enwe ebe dị anọghị ebe anọ. A ma just jidesi ya ike like this. Were oche ahụ mere ebe. Bishop na ka nne ejide ya ana m ejidosi ya ike like this. Ana m na phone. Ana m ejidosi ya ike like this. Onye zomba. Genotype of it. Blood group go. O positive. Gwa Bruce Lee kpọọ nọmba gị congrats. Bishop biko eweni waga makpọ ga nọmba m ebe ọ business line. Ọ wụ na m medere gị ihe na handle gị medere gị biko eweni we o. Ngwa gee ntị. Adị amụma. You said how many years? 32 years. Okay. Bruce Lee, adị amụma. Nwoke bịakwa to you. Rukwe n'obi that na ị ga-adị serious. Of course na adị m serious now. US. Anọ m US, asị nga anọ m Austria ka nọ Vienna. Nọ Vienna. Okay, Bruce Lee. Biko akọkwala nwoke ọbụla gị na ya mere activate ihe o. Mba. I'm here to protect you. Yes. Ọrụ basa mbụ. Ọ bụghị na m arụara but occasion they always place me na ihe anọ na door. Ọ bụghị na m na. Okay, onye ọbụla ọrụ nche. Thank you so much, my sister.
kpara ya nwaanyị ike asị man onye akụgide ya ihe onye a bie gị aka ga-ezuzo si ime iche itere ha ya ihe were ọkọ nwoke nna MC Bishop. ya mpọgị bịa nga akasị m Yes. I'm 42. Brazil ahụ gbagotara nga ele ọfụrụ ya Mba. bili ọtọ tara ka nna gị ele asụ eke yiri ha nga enyi adese ka nkụ gị n'ụta ka nkụ gị n'ụta enyi dese fọdụ gị mamara ele ka nkụ gị bịa ngwe ya eke yiri ha nga mechilata tụkọdo okwu enyi iwu dentist Mba ana m azụ ahịa. ewe dọkịta ndị na-efu eze Mba ana m azụ ahịa. Kivukwen nke nkụ gị nọkwa n'otu a nnọọ ka dọkịta na-efu eze Ngụ m nwere problem. oh no wonder ji nwee nkụ ha nga ndo sorry enotisiri ya ọwa osisi ka eji n'ọwa sachaghị ngụ ka ọwa aka Ole shi m n'elu daa. ewu brother you can use ukwu Ezula m ya. donna enotisiri ya because iyi ibi abịa ihe onye hanga karịrị dị nnọọ ka aka hanga donna Dewosa. 2 story ka 1 story Ọwa osisi, elu osisi ma m tego ole osisi. oh ezigbo olu onwe gị na ụdara and ọwa osisi ụdara ka osisi mango Ọwa ụdara ọ mango. ama m mango na-agba mango agaghị izu ezu otu ọ na-adị onye ụlọ agaghị ike heo ndonna Dewosa. onye ụsa ndo ụtọ kelere ngụgbaji ime ga-eko na ama m ihe tere aka na mmiri jizi eme eko Aha m Feza, aha Igbo m wụ Emeka. kpaa aha Igbo gị Chineke agbaghọ Emeka onye Emeka ike gwụ ọha. iwe onye ebe Ahụ m onye Uturu, Abia steeti. ebe na Abia steeti Uturu. ebe na Uturu Owerri isu na abụọ. Emeka ike gwụ ọha onye Uturu Owerri isu na abụọ ọrịa osisi mango nkụ na-adịghị mma nwoke nkụ ya yiri hanga nne gị na nna gị ha dị ndụ Ha nụ ya. ụmụnne gị ọ dị ole Eri 5. o nwere ka ara gbagha Mba. mma gị kwana ọwa onye ara Mba. nna gị ọwa onye ara Olo. jide nna gị nga o ji aka agbagha ncha mbụ Olo. ịdị aṅụ ara Eji m aṅụ. how many minutes ka ị na ịṅụ ara ma ọwa awas ịdị anọrọ awas Ike nwụrụ 15 minutes. hotelero sana ka ịkpọrọ ara nwa onye ọzọ na ọ na-aṅụ ya for 15 minutes after ịṅụchara gị adịghị ka ụgwọ isi ka elere ara nwa onye ọzọ kpọrọ ya na ọnụ gị for good 15 minutes aṅụ ha enyi anọzie ka ebe dị agụ nga ọṅara na abụrụ ị gbala ncha mbụ Eji m agba. ele aka ile eji agba ncha aka ịkpa kọwa aka nri Aka ikpe enwere m ike yuzu aka ịkpa mee izu aka nri. ka m hụ aka gị ọgwụ ele aka nke ị kacha eyuzu Ọwa aka ịkpa ka m ji eyuzu karị. Mmekwa mee izu aka nri.
ị na-agba ntị iji akwụ ọtọ ka iji edina edina. Eji m ala ike iguzoro eguzoro. Ya guzoro otu isi eguzoro fesi nga ị na-efesi. Nye kpama isi eguzoro. Ele otu aka ọ ga-esi nọrọ. Ele otu aka gị ga-esi anọrọ. O ji anụ like this. Iji ele anya na wọl agba ncha. Yes. Okay. Ọ enwe m ike lelikwa anya elu. Ele anya na wọl agba ncha. Iji eji mmanụ agba ka ọwụ ọyị ka ọ na-eme acha nkịtị. Eyuzola m groundnut oil mbụ. Naanị groundnut oil. Groundnut oil eji esi nri. Ị tụọla mụ gị na WhatsApp nwaanyị mbụ. N'ụlọ. Imele nwoke na nwoke mbụ. Chineke ekwekwala emebe m ya. Iji anọ otu ele blue film. Ishinin. Iji ele blue film Chineke agbaghị ọkụ. Eji m ele. Ị tala akwụla mbụ. Atabeghị m akwụ na mbụ. Ụmụ nwaanyị ole ka ị kọpịarala ha? Bishọp ha akwụla ha nwere ike karịa 15. Egbe na-ebu ọtọ. Ọla na mmadụ, ọla n'ụlọ. Isi amụ gị ọ dị ka isi amụ nkịta ka ọwụ isi amụ nnama ka ọwụ isi amụ ewu. Ọrịa kennama, ọ here close to it, kennama. Mkpụrụ amụ gị na nke nnama na nke ewu ele nke ewu ofu yala nkịta. Ọ nọ between kennama na ke ewu. Ka ifu amụ nnama mkpụrụ amụ nnama karị. Orucha kennama. Chineke agbaghị ọkụ. Ọ dị Chineke agbaghị ọkụ. Perangga dia agwa m sị ọjị chakennama. Ọhịa mere ọ bụla ncha dịtere gị n'ime. Mkpụrụ amụ nnama akpagharị. Ege enyo ma gụ na nwaanyị mewele ọdị mkpu ị na-echi. Emeji eti ewu ọbịamana ewu ọbịamana. Ewu ọbịamana. Genotype ọga. Awụ m AA. Blood group ọga. O positive. Ị lụọla nwaanyị my brother, gwa m eziokwu. Alụọla m. Gị na nwaanyị. Mụ na ya ebizi. Okay, return on everything. Gbam. Ụmụ gị kwanụ? Enwere m ụmụ. Ụmụ ole ka ọ mụrụ gị? Ụmụ anọ. Na nwaanyị ịchọga na ọwụ widow ka ọwụ onye di ya hafụrụ ahafụ weta ụmụaka ka ọwụ onye ele ụdị nwaanyị ịchọga na bikọs iji ụmụ anọ. Ka ọ wụlarị m mma. As long as ọ bụ ezigbo nwaanyị. Ke kọntrị nọ now? Anọ m Ọnịcha now. Kpọọ nọmba gị, congrats. Bishop ime na ka m hapụ ịkpọ nọmba ha adịa m na WhatsApp na the TikTok. But ime na ndewo sa. Bishop. Akwebela nga mbụ. Good evening, sir. No, sir. Eke yikwure nụ mgbada ure. Lanya. Akọkwa nọọsụ ka gị na onye chịkakwa data ọchịchị ya na. Bishop Bahari, all my friend. Ebela nga mbụ. No, sir. Ele ihe iji si aha nye Lord Psalm 23. The Lord is my shepherd. Ị lụọla nwaanyị mbụ? No, sir. Ị mụọla nwa mbụ? No, sir. Dewe fonu gị n'ala gị bilie ọtọ last.
laa azụ nke mere ekwere ka onye yi pantị n'ime laa azụ enyi ya wepụ n'aka n'ihu amụ gị na jee were aka gba ịga n'ihu amụ oke amụ ọ dị gị Sorry, sir. mesịlatata ụkwụ gị mesịlatata ụkwụ gị mesịlatata ụkwụ gị ga-edewe ụkwụ ka onye bụ prostrate lele ị ga-arụ ọrụ dry cleaner nke aka gị n'otu a No, sir. were fonu gị aha gị Chidebere onye Amalem. iwe onye ebe Imo State. enyi isi gị ka ebukwure n'ibu lata azụ biko akụchi akaụntụ a maka isi achọpụtata ọchị hia Sorry, sir. ya dịka isi akụrụ agba ke were abịa close to my screen hia okodo onye mere agba isi ọha n'otu a amakwala nwa gị na mmadụ emegide ihe gị were isi akọmitie mọda maka Chineke na ịgakwa ala ya free Sorry, sir. ebe n'Imo Ngọkpala. ebe na Ngọkpala Ọkpala. ebe isi na-anọnyere anyị ugbu a Indonesia. gịnị ka ị na-arụ iCloud Unlocker. ese iCloud Unlocker. lekewa iCloud Unlocker ọwụ ọrụ ka ọwụ skuul Ndị na-agbape phone, na-agbape ma iPhone ma Android. Na-agbape phone, iPhone ma Android. onye ji gba transport from Nigeria gawa Indonesia ga-eru Ịhụ na, yes, sir. ị ga-apụ ihe ọpịpị Sir? ị ga-eme ịjapụ ihe ọpịpị Ma ịgbapekwa phone na-apịpị ihe ọpịpị na-agbapekwa phone. ok onye oshi n'obodo Indonesia nna gị ọ dị aware dị eji ezu ohi online No, sir. nne gị ọ dị aware dị iwe onye ohi online Sir? nne gị ọ dị aware dị ije apụ ihe ọpịpị pịta ihe ohi online Mba, ha mara ana m agbape phone. Ha mara ana m agbape phone. Na ana m nọ into phones. ok ha amaghị esi ije ezu ụgwọ online akpụ ya And ọwụ dị m, ana m eme food like ọwụ na na-eme ke fraud. ok iji eme nke fraud Ana m eme ke fraud, ana m fraud mmadụ. Ana m eme yahoo. ok Isaga the Lord is my shepherd ok ara ọdịda family unu No, sir. ụmụ nwaanyị ole ka ịdị n'ala Anọ. iji anyụ ma ezi na nwaanyị iji anyụ ọsịsọ ka iji anyụ ọsịsọ No. ị ga-enye elu dị mkpu ị na-eti Ana m eti mkpu o. genotype gị ọ gịnị AA. blood group gị O positive. ọ ya kpọọ nọmba gị congrats Mkpọ Nigerian number m ka ọwụwa ebe m nọ.
bịa isi ukwu kpọọ nọmba ị ma a ga-akpọ gị nwaanyị ga-akpọ gị nweta gị bịa ga-asị kpọọ na ya isi ukwu kpọọ nọmba gị ka bịa ga-achọpụta ma nọmba ga-akpọ gị nweta gị isi erọ +62 ọkụdo onye akọrọ ha ma 817 92 90 185